The coast is clear. Osi baby. Can you lean me on your zipon baby? Eat out to ego. 200 can upon baby. On you allow why in my room. Ego Kwani was baby. No, not boiling baby. I want a baby. But I would have found it. You see? Ki will look for no. Hey, Chukune Kokana. Never you will look Mono where while you to the Emma. We look who made APC na PDP. Eh? We look who made APC na PDP when I talk you will not keep Litopia. Keep Litopia, mbodro possible. If I'm Mabona, you will look here when I will look a PDP able. Where could you APC? Biana Biko Kamalon can name. Una Biko. Okay, so badro. Keuzum Gijuana. Sieba. Sieba, a bocal, it's the other side. Bob. Maggie. Okay, man, if only I be able to call if a corner. And when my dear. Okay, for Bialim, Magarapia corner, Bico, Nangua. Bo. I question a name and hair question it to Ganya. I wish I would. Bianu Jishi. Biawa in here. We were telling her. We are not cotton, botcha, shabby. I had the Rania, but more than the none. If I didn't get on it, it's why he would. Oh, let him confuse. Oga! Ona? Oga Cody, oh, it's why he did our Oga Cody. Okay, it's Nya, more of the big catch oku. Asole go babala. E more the big catch oku. Na kọtọ ebe ị na-acha ebe a na-akọtọ ndị ala ọ bụ sasịrị ka unu nọ na ya adị a onye kọrọ ibi ya akọrọ na-ejekwa na mmiri ga mụ na eke iluro Ogimo will I go? Who had them bunch of way? Anyhow, who is this Nagala monolith? Ogim, the air. Actually, I'm on. Gunu na every morning na poa. Ogula mi ke no na ya da wolam. Biko hen chok egwago biko kile mi ge enyere m aka chọta ọrụ ebe na arụ. Ya obodo onye na-anya ụgbọala na onye na-asa na efere onye na-ama ọbụala biko ike na ya da gwugo m. Cherekwe. Ị na-achịkọrọ m na inwe dị ọrụ ebe ị na-aga ọrụ n'ụkọtụ. Gị bịa m na ga nọ na-azụ onye ga-ebu ụzọ asa ahụ. Gị bịa na-enye m instruction na ebe m chọrọ ibu ụzọ asa ahụ gawara ọrụ gọọmenti chọrọ lachiga m n'aka. Iwe gị dajọ. Ọ maka ịsa ahụ isi ọtụtụ amana ma ọ nọzi n'ọbara m. Iwe gị dajọ. O ịsa ahụ isi ọkụtụ nọ n'ime ọbara ṅụ. It runs in my vein. Very soon ọ ga-run into your toilet. Ga-enyepụ ya na shi. Ihe na-emegbukwa ego ụmụazị ibe gị. To make money na run into their blood ke go wait am mgbe sana na na be ole nnego kokororom iwe gị dajọ biko just e obeni n'imi ụgwọ nwa m yiri 10% biko ike na ya dagwugo m chai biko ebere ga emegbuole m gị nweta bedo ọrụ enweta ike ụgwọ ọnwa kiliwi Nwachukwu sorry atọ nzeribe bishop n'ọzọ oboro nwoke na-eke ego ji moto eme ọgụ ndị mmụọ fọrịkwa gị mụ na gị ga-abịa n'ọkọshọn ọfịs ị ga-abịa ime mọp ma ọ bụ pụm ọrụ m n'aka aga m atanụ gị iburule mọbụ n'isi agaghọzi etu ebe ị ga-eji isi ga-eme mọbụ nwoke isi aja ka aja so enye gị ọrụ n'ọfịs ugbu a gị mara na ndị ọfịs saịdị eruwe isi ọ maka isi a ya maka isi isi m laa ya ugbu a amaala ya isi m jelawa ya ịgwa m na ị ga-enye m ọrụ na m laa ya wrong boy what an obedient child you are ọka m zụzụpụ m shi na-enwe ọrụ shi m n'ezinụpụ Buo no fokro buo no fo bread nkate bread abra mmiri common job ụmụaji bego chọrọ n'aka aga nwoke just imagine me get out mma gị bịa come on na ogi iwe gị da biko ebe di cleaner egbe ụmụ okay ime brand new go ye guru cha cha hey Onwe na-agba Imo ka help me. Chai, isi achọrọ gị nwaanyị n'ala.
ọ na-ekonye bara uru na-akọ nwaanyị na-akọ onye gbasara nwaanyị ụmụ nwaanyị bara uru ịnụkwa gị lekwe gị ụmụ nwaanyị abaduru ọkwa nne ụmụ nwaanyị abaduru isi n'eluigwe daa ọdụ nwaanyị mụrụ gị he bred gị na-agwa gị ugbu a ose ụwa taa irube ilu nwaanyị chekwa agwa gị every Sunday na chọọchị anyị ụmụazị ibe gị na-eme child dedication ụmụazị ibe gị ma ndị ka ị tọrọ atọ eme ha child dedication nwunye ha lụrụ arụ mụrụ ha ụdụ ndị wetara na agara ọcha gwa m na ị na-achọ di ịgwa m na ị na-achọ di m kpọtara gị ndị enyi nwoke ndị na-abịa nga ka ịchọ m were mkpọba m na ru nye m ebebeshọnwara na-agbanwe ṅụrụ kai ka m sị m na-achọ di asị m si etughe m bolombolo etughe m bolombolo mụa bolombolo lee m anya na mkpụrụ anya eyiri gị onye anya na-arụ ha mma ndị oji aka ịga n'ụdị aka onye dị ote legwa disable I should look into your eyes nnele gị na-ele onye ọzọ sexy sister Maggie gawa ga-ajụdo na Regina Askia ọgwa gị ihe anya ya wụ ọrụ ihe anya nwụ ejikwa nwaanyị dapụta ụlọ elu sister Maggie bịa gwa gị Eleta nunga mado no konudo. Mado no konudo. Therefor. Oh, I'm the nepa. Ndị nepa. Yeah. Okay, gbasa ndị nepa. Ewetele ngi nepa bill. Iwetalụ m nepa bill. Yeah. Hey, onwere ife mma n'afọ. Nya, of all the doors nọ na this compound, ife niile nọ na compound a, onwere onye ifo nje nye nepa bill. No mụnwa ka ịbịa nye nepa bill. Mgbe m bịara ya akụgo m aka kwụcha aka nwere onye mepego ụzọ so nkuziele gị aka mepezi ụzọ shika nye gezie gị nepa bill. Hey! Kụcha aka onwego onye mepego ụzọ. Mepezi ụzọ gị si m were nepa bill. Shika wetele gị. Hey! Anya m ka m mechi kịta. Etu a mmechila anya chọ m before na-eme ya anya ka ọ bụ na isigo na compound akwa. No nepa bill ahụ ihe with a letter shi n'ọfịs anyị wee bịa with the nepa bill. So ewetele gị ọ bụrụ na akwụrụ ụgwọ from now to 1 week a ga-abịa court kwa ọkụ nọ. Asị m gị si na compound akwa. Nwoke na-atọgbọla akwụkwọ nepa bill. Nepa bụkwa onwe ya ebe a. Izuru ndị nepa n'ụzọ. Kedu nnọọ ife mma n'afọ? Ofu na nna anọ na ya ka o ji wee bụ nọ mmụ ka ewetalụ nepa bill.
Mmuke wata nepa bill na ife niile nọ n'ụlọ anyị ya, ọ bụrụ m ka enye nepa bill. Atago m afọ. Nwanyi Anambra ịtaga afọ. Onwere ife ọma. Mara mgbe eji akwụkwọ nepa bill a wee mee ndị ya adị alụ. Ọkwa compound a ka anyị jee. Unu ga-anụ ọdị. Ọ ga-emezo n'aka panya eze m n'ide ebube. Sika awunu ya sima na jo awunu. Take na jo mo awunu your ticket. Ticket eligwe ko ticket ọkụ mmụọ. Dem your ticket ni. Ọ dị ka wara na agbago. Ticket mkwọrọ ka mbe si mbịa n'ime ha every day na akwụ ticket eli hunu jiri enu. Ime aja na akọli agbamgbam. Nna anata ego unu ji na efide ezinụlọ ọnụ. Mwa wale bi nye gị ticket eje kpata atụfu abụọ garanya. Enwere ticket m na-aza. Adị m agba ticket. Ọ ga-anya m your ticket. Enwe si m ike kama m ga-eme mụ na gị na ba anyị nwụọ nga taa. Ọ na ịchọrọ ire ahịa taa. Mmike. Gị mege bega kpa m aka maka chukwu m si gị onye nwụ. Ọ chọrọ ire ahịa taa. Iwe onye? Ọ ga-anya m your ha maka. Ha maka ọsịsọ. Gị mege kpa m aka. Nya m your ticket. Gị mege kpa m aka nkwa gị ọkpọ. Mbie gị ọkpọ ibe anụ gị ga-agbawa abụọ. Ibie m ọkpọ. Hamo. Hamo. Ọ ga-anya m your ticket. Bịa na bịa were ticket. Ọga. Nya m your ticket. Bịa na bịa were ticket. Onye Igbo gị mana gị ga-asị m nye gị ga-eji ara Igbo. Gị bụrụ akwụkwọ n'aka gahụ gaa n'ego Igbo. Si ma ego ticket. You want to fight the government official. Government gịnị? Government official. Iwu government official n'ime aja mụ nwa government official in government. Ịma ụdị gọọmenti nwụ. Gọọmenti nkịta enyere gị biro na pen ị na-amadị aha mma na-ede. Gị na-aza gọọmenti official. Nwoke m tụzụrụ shini ticket pụọ m n'ezuru. Wait, mo azuru. Pụọ m n'ihu. Mwụsị m ike. Ọ ga-anya m your ticket. Ama egbugo nke udo. Nya m your ticket. Ama egbugo. Nya m your ticket. Ama egbugo. I'm a bugo. Okay, don't worry. No, don't worry. You will see. You will see me today. You go abi. Don't worry, ga fun. Onye osi. Onye anwụrụ club. Isuru uwe club, agajaga club. Ndị mmụọ egbe eluigwe. Ndị mmụọ na ndị mmadụ bụkwa gị ihe na-emedu. Ofopụrụ m go. Ịbra na m ego ihe ha nna. Don't be silly. Lecha dị mkpa ma ha ka m nọ. Nwa young boy na-enwe dị ihe mma. Nwanyi Anambra, anụrụ m olu gị nke nọ na-aba mba ka onye kpasuru gị wee ụtụtụ a. Nwanyi baa. Nya na ị nọ na compound ofu onye alakpolo onwe onye nepa. Wee welu nepa bill wee weta sị na m ka o wetara nepa bill. Nya anyị na ebe a. Ọwụ ya, anọ m na-asa ahụ na bedroom. M nọ na-asa ahụ ma n'olu ugbu a gbatuo. Ịma na iwe onye nke m. Ọ laala. Ọkwa mbọ onye nke. Ọ dị mma. Eme ife men gbadata ka mụ na ịkpa na ọnwa ife dị mkpa anyị ga-akpazi. Gbatue. Gbadata ozugbo ka ịkpa. That's 250. That's 200. Let me have it. Let's go. Did you shake a woman? No. Papa. Don't be angry, okay? It's our little way of saying we like you. From Lagos, we don't stress ourselves, okay? So, act my like if you be at my place, come on, go. You understand now? We don't talk too much. Hey! Onye Lagos. Anana m akụkọ ọnụ. Akụkọ ọnụ ha na lunch. I know you like it. Ikite melim downgrade. Ka m gwakwa gị makwa onye m jide ajụjụ. Ma ngị. Ma gwakwa gị akpọkwara makrịkọ. Agbara makrịkọ and I love it. Ebi sa line na bekee. Agbara makrịkọ and I love it. Agbara makrịkọ and I like it. Calm your voice. Calm down. Mbịa n'ụlọ unu. Unu wu smooth criminal ndị Lagos. Mbịa n'ụlọ gị ga rie bank riri jisem oyokwa nne. Mbịa n'ụlọ gị iwere m
anyị ike pem ka nkụ pewasam mụrụ oge fufuru ọrọkwanne ọ bụghị iche gị asị m ịbịa na my place I check all Bezoriala, Babella. What you said is 450. What? I want them change your shoes. I got them. Manga men, you go. Yeah, you 15 naira. I carry them 15 naira like we here on your Lagos. Like what you like, in making them your number. Number? Yes. Number you. Number I'm about to take a sell. Oh, number I'm a Jew that you kegi. I'm not sure. Singapore. Like we have it, yeah. I really done the yaka. You want the respect. I want to say respect to the Shimon Kuraka. Yeah, we respect them, respect. I had respect to Patra. Like we hear it. Oh, it's Ziki. You the election. I did a glad and I did a go plala. Abe! I'm not sure. What's the time we not so? See, but I bet she we have not had him. Oh, she and Bogo Bianca, Mr. Howard, I was on Sophia. How will I hear us? I'm seeing what interior motive, the most of one word. Mama, no, Mama, give it for what he never. I live like a one again. I'm not sure. Monitoring spirit. Iwange. Anambra. Jokwa. Inatasha bata. Ogini kaifen gemeli. Anambra. Ha bata chagono. Ha lotala. Nyo na batago. Ye gwafa. Onye ọbụla pụta. Fansa nọ dani. Ka m wee bịa. Okay. Ngawa kita. Mba. Gaba echi. Nwanyi Anambra. Anambra bịa ngwa. Ndị ala. Nwatakịrị ka ị ga-agwa okwu ọjọba ma ị gaba kịta mọ nke ikwu na fa abatasigo na-aga echi. Imo ya no government. Amado ka m na-akpọ. Imo ya no government. Gị kpa m aka gị mege mesa maka Chineke m bie gị aka ntị ekwala gị azụ. Nwara na-agbago. M na-agwa okwu. Maka emetụ m aka ga-ekwu ụka. Brekwa ebere na compound nụ. Brekwa ebere o. Imo gee ntị m agwa gị. Ihe m kobi ahịa na abịa m ka mụ na gị bịa gbawa olu. Ihe m kobi ahịa na enwere urgent meeting na this compound. All the whole neighbors and tenants be na compound and nwere urgent meeting now. Kem na agwa ugbu a na meeting ebidola ọgụ a ka a na-eche. So, ị mara asụ na korokwe sutu gị kobala ahụ soro m ka anyị gawa. Ọhịa m sị ka m gwa gị. Provost. Okay, provost. Enyere gị ọkwa na public yard gị na-ekeli. Ụmụaji bịa gị nọ n'asọrọ ọkụ ugbu a. Na ọkọ meeting for government officials. Gilecha di mkpọma ha ka m nwere hyphen na academic. Di ma ka m nwere hyphen na academic. Ya were gị onye ga-abịa ịkpọ meeting. Agịdị m ebele m ọnụ. Ọ maka na m stupru tulo because of ndị kidnap na ihe ọjọọ na-eme na achọghị m ịga biwe na estate. Mbịa nga hide out. Mmego m establish ụnụ agada aghọta ebe m shi. Ịbịara bịa ịkpọ meeting. Meeting ọbụla m ga-azọpụ ụkwa gọwụta gị shi eligo ma ọ bụ na ịmadị ya gị mara ugbu a kama si m na-esuzu shi na-akpa akị pụọ m. Ị na-abịa dị meeting ka ọ wee na-abịa ma m ihe na akụkọ ị na-abịa ka ọ wee na-abịa nke na-abịa dị gị akala mma bikos onwe uru ịbara wa na ịdị ụrụ ịdị aghụghọ anya m lere gị lesef ịba uru na compound a ị marakwa ihe sụrụkwa sutu gị ka ndị apams bịa ka anyị gawa. Ị na-abịa onye bara uru ngwa gawanụ ka e buru uru akpọ ndị bara uru gba ga-epụta
onye apali ibi na n'akụkụ toilet gị na-aṅụ ibi na yard akpọ meeting na yard akpọ ụmụazị ibe gị nọ na Asọrọ ka akpọ meeting ga pọpụ ga-ahụ meeting a na-akpọ m were bairo m n'ime ọfịs anyị dee edemede dee from office to office agbakọlalụ meeting gị mara na meeting nwere grade anyị bi na compound. Ya, ndị achịrị gbakwuta Kenneth Magwunu. Enwere urgent meeting immediately now. Ya unu ma abụọ mara ahịa. As I'm talking, you people are leaving. Unu mara ahịa o. Urgent meeting now. Bịa, onye ụkọ ọkụkọ. Onye ụkọ ọkụkọ. Ifurulele nwa, anwụ dị, meeting dị fọta o. Unu pụta wanụ. Ele ha. Chinedu. Ifurulele nwaanyị ukwu laba. Jawa o meeting dị o. Galeka. Ya would have been na village. Ya would have been na village. Na village. Only the southern news. Ya would have been na village. Mama unu lechara m anya nwoke onye ọrụ bekee ka m nọ kpọpụta n'ime compound a bịa wụsa m ga m nọ ga-ahụ aka n'ike echi n'imi adị ihe mere ha eji kpọpụta anyị ga-agwa na m biko na enwere couples of file m ga-eme attend to. Unu chere madam na-abịa. Gịnị? Anyị chere madam na-abịa. Ọzọ Abraham na nnọkwa nne. Anyị nọrọ nga mmiri na-abịaga ihu gị mmiri na-ezo gị sa nọrọ nga chere madam. Chekwa m agwa gị ihe madam wụla tenant ụta jiri wụrụ ya mewere ka ọwụ madam nwaanyị ukwu Land Rover. Kekwa nke bụ nwaanyị ịkpọpụta anyị nche anyị na-abịa na ebe a na-eche ya Ọbatago. ọnwa nwa megide lady ya anya kwapụ mmadụ ekwula okwu Nwanyi Anambra kpọrọ ọdụ. Mama ukwu. dịka ha sị ndị bụ ikolobịa pụtaba ngị nwa apụta ikpolo onwe ya ikolobịa atara m ife nna chikọla unu bụ na ọ nwee nwata nwoke ya lelụ wee bata ebe a ọ sị na onye nepa ka ọ bụ onye nepa anụnwa rapụrụ ọranigala niile nọ n'ụlọ a wee bịa kụọ aka na my own door ọ kụọ aka na door m kedu ife ọsị m na onye nepa njụkwa anyị ajụjụ nye ọ nwere nnọọ ọ sị na ọ nwere onye ọfụ nọ ya ka o ji wee kụọ aka m nwapụta wee nye m akwụkwọ o nwere okwu dị n'ime na-abụrụ nọ biilu nepa ka ọ weta na ọ sị na anyị ada akwụ ụgwọ ọkụ m wee were nya bụ biilu wee bịa wee sị ka anyị ma ka e ga-esi wee mie ọnya ka m bịa. Nwanyi Anambra kekwe mgbe ị bịa bido biilu ọkụ wetakwa biilu nyekwa gị enyere gị ndị mma na-eme ihe ọkụ na kọmpan a wụ Chief Imo ya na ama gị Mechie ọnụ nwoke mechie ọnụ iwe ewu ọ pụtara na mama na-atụzi ashị mara ihe nọ o chekwanụ ka m gwa unu aghọtara m nonsense unu na-akọ eri na ya ada anụ as far as this year is concerned anyị achọrọ change maka na ọ change detere Nigeria otu anụ ọ dị ekwukwa m obi unu mba chee ka m ghọta ife ọ na-ekwu anyị achọrọ change aghọtara m ife ọ na-akọ anyị achọrọ change bụ na anọlụ m onwe m onye nepa were akwụkwọ bịa kụọ aka na dọọ m were ya nye m n'aka ifuru akwụkwọ ya nye m n'aka o nwere onye ọzọ ọ ga-aba n'aka na abụrụ mụnwa ga akwụkwọ nepa this time ọ mụnwa bụ onye ga-eke ife dị na already ekego m ya eke ife onye ọbụla ga-akwụ bụ 2020 naira.
enweghị m ike ịkwụ ya nkwụ a gị mara sa anya ara ha m mma kamakwa m ga-akwụ ya mkpụrụ ọtọ ahụ mmadụ onye ngwu ala dị n'ụdị ala dị n'ụdị unu emere mkpọtụ ife nji wee sị na ala dị n'ụdị bụ na ọ sị na ọ ga-agbala ọtọ wụọ arụ gba ọra na igala n'ebe a da agba ọtọ awụ arụ ọtọ ka a na-agba awụ arụ ọ bụrụ ya bịa nwoke mechie ọnụ na anya dịrọ mma negodo ife ọ debela anya ka anya pịa n'iru isogokwa Anambra gị ahụ sọ ya ịgba nkịtị gị sokwa ịgba nkịtị gị so ịgba nkịtị ụgwọ ọkụ ị na-amabiga anyị biilụ ịma somebody like me iwu onye na-arụ under gọọmenti nye m wụ gọọmenti official and ihe niile anyị na-ahụ n'ọfịs anyị believe we are not into talking ihe anyị na-eji ekwu okwu pen ndọṅọ anyị were bi campaign anyị detuo biko ele lawyer gị na ya nọ akọ dekọ because ihe m wụwo gọọmenti official dịka m siri kwuo na mbụ and ihe ọbụla m na-eme a na-ede ya ede ya rekọmendọ faịlụ ya ele lawyer gị na ya faịlụrụ ihe because biil na inyere anyị ewu kama m ga-akwụ ya ma nwụọ kama m ga-akwụ ya m nwụọ gwara na agba m unu ekwusigo unu ekwulenu unu ekwulani geenụ m ntị ma ndị na-eji pen ede ma ndị nna mara maka enwekwala ọfịs n'ụtụtụ amapụa anyasị amabata mụnwa kasị unu mma 2020 naira ife onye ọbụla ga-akwụ ngeenụ ntị onye na-akwụrụ ya I'll personally je kpọọ ndị NEPA akọtụ ọkụ Nwanyi Anambra na Nnamdi trust on ihe a na-abụ na-eme maka ị na-ego n'epa biela aghọtara m ya ihe ma ya nọ na aga m eji ego m akwụ ụgwọ a aga m akwụ mụ agaghị akụ tenkobu shishi agaghị hapụ m n'akpa ọ bụ na m afọ biil ahụ anya mmeji anya m na-abụ fụda biil anya bifo nkụ tenkobu n'ego ahụ esi gịnị ka ị na-eche ka efu na ọ bụ na ịfụrọ biil na ịma akwụ ụgwọ ị ga-agwa m ma isi nne ka isi nna ka ị ga-afụ n'ime ya bụ NEPA biil ọkwa gị ị ga-agwa m ma isi nne ka isi nna ka ịchọ inye ote na ya bụ NEPA biil ka m gwuru nke bụ eziokwu ọ bụrụ na unu akwụrụ ụgwọ NEPA biil a in fact m na-enyere bụ unu till tomorrow echi ka m na-enyere bụ unu onye na-akwụrụ ụgwọ NEPA biil I'll personally call ndị NEPA bịa kọtụ ọkụ a echi Nwanyi Anambra Nwanyi Anambra nwoke Imo ọsọ anyị nwa ndị na-akwụba ụgwọ ọkụ na kọmpana mgbe ndị ọzọ kwụwa na akwụ ọnụ ife ikwu ọkwa ekpe ndị ọzọ kwụbụ na ewe kwụọ enwere m nsogbu na ya enwere m nsogbu nọọ ife eni nkwụkwa ka m na-ekwu ọzọ unu akwụ ụgwọ ọkụ unu I'll personally call ndị NEPA ka aka ọtụ ọkụ a mana ka m gwuru nke bụ eziokwu sọsọ Nnamdi bụ onye mma aka ọtụ ọkụ ya ọkwa mụnwa m ga-akpọ ndị NEPA unu ga-afụ ife ga-eme ọkwa nna ọkwa Nnamdi a nwaanyị akpọrọ asị ka o kwechizi na ọnya nwaga na anyị ụgwọ ọkụ ndị achọghị ile ego anyị na-etinye anya na wee chọpụta gbasara Nwanyi Anambra All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all. We love you guys. We love you. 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 We love you.